KC is a disgrace to ndị Igbo. If so many bloggers ndị Igbo buying na-ekwu na-aga viral everywhere on social media. Mana enwe m si ka m kwuo. KC ka ajụrụ m ibe onye Biafra. Osini ya bụ onye Anambra State. M wee jụọ gị nwa afọ Igbo na-anụ onu m. Kedu ihe ị chọrọ ka KC saa onye na-eme ya interview? Gee ntị, ọ nwe ihe m ga-eji ọnọdụ ka esi anụ wee kụziere unu ka unu ma na ife niile anyị na-agwa unu na ọbịa ego na mmezu. Na Maazị Nnamdi Kanu bịa bụrụ Biafra n'isi kparị ya na-abụ jee ngani ya rapụ eze o kwesịrị ịbụ n'obodo ha taa as a prince, rapụ British citizen ọ bụ bịa na ọlụ gị na nga n'obodo anwụnta na-ata mmadụ, buru ya n'isi ka enweta Biafra ka ọ dịrị onye ihu na mma dịrị onye azụ na mma. M wee jụọ gị ebee ka Nnamdi Kanu nọ taa? Life imprisonment, right? Now, kedu ihe Igbo politician anyị melụ n'isi nwanne anyị nwoke kwete na ya bụ Biafra, n'isi ya niile bụ Biafra? Ọ bụrụ na a na-eme Biafra agitation, our Igbo politician send the military and police jee gbawa ndị na-ejiri egbe na-ege ntị ka iwetebe nsi eje ha wee gbagide ụmụaka egbe, ụmụaka wee pik uziri egbe, ha ncha gbawazi onwe ha egbe. Ọkwa ihe mere n'ala Igbo. Na-ege ntị. Na Maazị Nnamdi Kanu kwete na ya bụ Biafra were ndụ ya niile etinye ma ndụ nwunye ya ma ụmụ ya. Ebee ka ọ nọ? Ka m gwa gị eziokwu, you can never succeed without your own tribe politician supporting you. Ọ bụrụ tata na ị na-agba mbọ ka obodo dị mma and ndị na-achị gị dịka gọvanọ, senators, House of Representatives, ndị nọ into politics na be nna gị na tribe isi na ya pụta, ọ bụrụ na ha kwụrụ gị n'azụ, you are going nowhere. Onwe ebe na-aga. Ị na-anụ ihe na-ekwu? And this is where I'm coming from. Na ka esi n'ipopo afụgo na ndị na-achị anya kwụ ha anyị n'azụ ebe ha kwụrụ Nnamdi Kanu n'azụ, ho Nnamdi Kanu onye ọbụla na-akpa isi a na-enye, ọ na-abụ nya nwa ka esi n'ipopo ka a ga-akwụ n'azụ? Because automatically now ka esi pụtasị na ya bụ Biafra, Nigeria gọọmenti etinye ebe anyị ya na nwanne ya nwoke si eri nri na Nigeria ka akụchie ebe afa si eri nri echenji akwa echenji moto enyela ụmụ ogbenye aka. Nigeria gọọmenti kịta ebiwa aka mbịa ka akụchie ya. Onwe chọ ka akụchie nke ya? Nobody. So kedu ego aka ka esi obi ịpụta dị proud si na ya bụ Biafra? Why his own people na represent here na politics na government is not there to protect him as onye Biafra? Ị chọrọ ịgwa m na asarị dọkọbọ today na ihe ọ bụ taa nọọ n'ike aka ya? No, because na ndị nọ na government na befa support ya kwụrụ ya n'azụ chim. And I can tell you today na ọ bụrụ ihe niile ka ị ga-emenwu today na Niger Delta because of gịnị? Asarị dọkọbọ. Obodo ọbụla na-enwe ọnụ na-ekwu ulufa, obodo ọbụla na-enwe agụ a na-atụ ụjọ. Nnamdi Kanu bụ only lion a na-atụ ụjọ n'ala Igbo niile. And I'm telling you through this teaching, go mark today's date, ha na-abịa. Bandits are coming to take over our land very soon. I'm telling you, very soon, you know ha camp na your community. Because no nwe ezi onye na-atụ ụjọ n'ala Igbo. Because no onye aga-abụ okwu okwu ege ntị, onye aga-abụ ba mbebe niile edelu ju ebe ka ọ nọ, life imprisonment. And if these people are coming to camp in your community, they will not come with their wife. They will not come with any woman. And they will marry your own children. Go and bet me. Ina no kidnap Chibon girls. Ebrozo onyozo ni sodiko ebu wonko. Ichepo no mmadụ mụtara those people. These people will camp in your own community. One day, ine nanya nwa anya no JS3, SS3. Ka ọ bata from school, ka ọ bata from senior waye ka na agwa gị na ana agwa gị na otu esi buru Chibongers na ofu ndị abịakwa buru. Ihe nje kwokwa, if our Igbo politician did not stand up to defend Igbo land, very soon they will take over our land. I'm telling you. It's already happening. Anyị nwa bụ ndị ụzọ ụwa ya agwa iko sadi. Come on, ndị na-achị efi ga-ewere egbe bata na bai chụọ the whole ụzọ ụwa n'ọsọ. Nke ka menu ugwu ijoro mbọsị a. Gbaa ihe niile na-emeberi ya dị. Bukọrọ ndị eburu chụọ the whole villages also. Na my community n'ugwu ijoro na-abịa ugwe ugwu. The evidence is there. So Igbo politician anyị ji ohere a na-ayụ unu mara na ihu unu mere karapụ Maazị Nnamdi Kanu. Ọ bụ na maka na o meru n'isi ka na-ewere aka n'itinye nwatakịrị ife were aka ekpedo achite ya azụ. Onye ọbụla na-amụsị anwụ mara nwa ọ mụtalụ. Na-enwe onye dị stubborn from inborn. Mara na ihu unu merụ ka release our brother. Obodo ọbụla nwe onye ha na-ene anya.
Obuno Ndi Igbo president today of this country. When onye not to the level of Mazi Nnamdi Kanu bụ onye Hausa, onye Igbo ga-atụ nga. Or the how possible? If I chokudo the buy, if KC can be afraid of saying Ebe Biafra today because of getting harmful, because now after 9 years, well, off going honey and cake when Ebe Biafra here name me. Is he wa Biaku? Wakakucheri ebo serindi na Nigeria. How here? Can Nigeria government de be? So Obuna KC ge wole mako ojo na respond na yabo ya Anambra na yabo onye Biafra. Let me tell you something. Ihe ni na nkurebe abego na mmezu. O mewege eme. Because if somebody like that, a caliber of man like that in Igbo land, cannot proudly say I am a Biafra. Now, okay, is an evidence to the na flying that me wolo zonya ebo. That na ebo ndojo. Yes, when I am a bondojo, I bondojo because no muna ino na politics. Ga bojo rutini buta. Oti wempuni rutinibu. But if Tinubu 2 times to do of fear, na ha na he kutela ai. Ndi na chi efi na egbu ai. Enwere onye Igbo ga mere maje na Kano ba ni me village mad na Kano gbo mmadu na Afri. Enwere onye Igbo ga ese ba mere maje na Katsina no na chi area efi gbo mmadu na Katsina na Afri. Mana na egbu ba ai. One of the governor Chibura before mejesi na igbo mmadu ozo na state ya ga akwo 500 na ndi na chi efi gbo mmadu ozo akwo 500,000. Which means ozu ndị Igbo bụ 500,000 ka ọ wụ otu. So if you are blaming KC, you too, can you stand and be proud of this and say it publicly now? If you say it, if the government come after you, is there any of your Igbo brothers in politics that will come and stand for you? The answer is no. E wezi na onye ma obi okpokolo, e were akpa afia. Ihe ọzọ na-ekwu bụ ndị Igbo anyị ndị nọ n'ọchịchị kunienu napụta ni ndị Igbo. Ndị a na-abịa, and ha abịa, they will begin to marry our children. Ndị a na-abịa, ana m ekwu ya gida, ndị a na-abịa. Bandits a na ha ekwu gida, village a ha nọcha n'ugwu Hausa bụkwa be mmadụ. Ha na-anya gida na enwezi onye ha na-atụ egwu n'ala Igbo, ha ga-abịakwa. Ha abịa, ọkwa ụmụaka anyị kafa ga-ana anụ. Ha ga-ejekwa na-eburu ụmụaka anyị na-ebuba ha ọfịa. Na anụ ụmụaka the same way ha na-eme village ebe ha na-eme ya n'ugwu Hausa kwa village mmadụ. Village nke m na-aga dịrị iche. Igbo politician kunienu ka anyị ghara ịbụzi maazị egwu. Fụna na-afụzi ndị Igbo na-azụ maazị egwu. Ọ ihe na-afụzi anyị kịta. Maazị egwu ka a na-afụzi ndị Igbo. I'm telling you. So for those blaming KC, jụọ onwe gị ajụjụ. Otu ndị Igbo si ekwulo kịta na akaja na-eme onye kwete na ya bụ Biafra were isi buru ya. Can you come out and declare you are a Biafra today as an Igbo person? Can you? In national TV, na emebe interview, can you? Now, if you say it proudly, you can say it, right? Is there enough for your brother in politics that will come and defend you? You cannot achieve anything from the government, from federal government, without those your people representing in your state and in federal level. And what do you have again? A government here has especially the federal government now has is your right from them. No one representing in a federal level, and then on your state not representing under the government system. I'm telling you, you can't defeat government. If you hear me government, I don't hear I go say Mathias Nnamdi Kanu. I'm not here to Igbo politicians to wear banketi. Can Nnamdi Kanu for what that's not above government. Government has the finances. I believe no Zima game to Igbo politician aka n'obi. Ka ha chiaria gbayalo ma negidanya na Mathias Nnamdi Kanu bụ nwannefa. Ma kpọpụta ya, ya bara asari dokubo nke ndị Igbo nwere. Ọ bụrụ ihe niile ka ihe eje ekete mee na Niger Delta because of asari dokubo. Nnamdi Kanu bara asari dokubo nke ndị Igbo, ọnụ na-ekwuru ndị Igbo. Onye ga-aba ọba mba at least fear dị. Napụta na nwanne anyị. Ihe niile na-agba mbọ ka udo dị. Ka anyị gaa n'ilu. Ka anyị makwane na onwe ndị anyị bụ. Ọ dịrị nwoke na mma, ọ dịrị nwaanyị na mma, ọ dịrị onye ihu na mma, ọ dịrị onye azụ na mma. So ị na-ata ka eso ụta. I were ile gị gụọ eze gị ọgụ. Ya dịba. Emesịa.